Igbo n'eziokwu. Onye nwanne ndị government direct it to me. I use my own arsenals. You see, all the way from another government. When the situation became horrible, I had to leave outside my state to another state. Can you imagine? Now another governor has to give me his word, expert tracker, and they were tracked. Igbo ekelekwa m unu. Ama m unu hụgo ihe onyonyo a unu hụrụ gba bụ ihe onyonyo bụ nke Fada Ebube Mmonso mere otu Chineke ji wee je wee kwara ngwa ọrụ ime ka nwanne nwoke bụ Fada Chinonso eji wee pụta n'aka ndị ji ya. Nke a mere iji wee gosi na Gọvanọ Soludo enwe ihe siri ike ọ na-eme iji wee napụta ụmụaka Igbo na ndị aka ọjọọ ji ha. Na ikwu eziokwu ọ na-adịzi nka aka ha oso maọbụ na ọ na-akwado. Ị gaghị agwa m na enwudere onye a Fada Ebube Mmonso ewee gaa nata ihe eji wee achọta ndị ebe ori nọ gaa nata ya na gọvanọ obodo gọvanọ ndị ọzọ. Otu aka ya na enyi ya nwoke bụ gọvanọ nke ndị Imo steeti si na-agba nkịtị igbu mmadụ were karịa n'Imo na Anambra. Gọvanọ natara ya na anụmanụ na kepụkepụ na egbu ka eziokwu na ọ bụ gọvanọ nke Enugu. Mana ihu na Imo Anambra otu aka ọgba aghara shedi jupụta ịkwafe ọbara mgbe niile ya dị ka ga-asịzi na ndị abịa arụ ụlọ wee biri n'ala Imo na Anambra. Nwokorobịa bụ Fada Ebube Mmonso wee gapụ njem na-agwa ndị uwe ojii mgbe ọ trakịrị ụmụaka sila trakịrị ekwe ebe ha nọ ha si mba na onwe ihe ha ga-emenwu na-akọ ekeri eme nke a ayayayaya. Ebube Mmonso si otu a onye a ka anyị nọ n'ime ya nwa na onwe lead zie the war. Leenụ onye ụkọchukwu bịazewu ndị na-elid ndị agha niile na-atụ ụjọ. And to end the story, ọ bara isiokwu ya wawu ndị lead ziri ha wee banye emume ọhịa. Aga m ahapụ unu ka unu gekene ntị ihe ọ kọwara after Chineke ji ya wee gaa wee lead this particular squad. Ị ga napụta ndị onye megoro tracking mara ebe ọ nọ. Simple, go there and go and pick these guys up. Ndị ga-anụ n'ọnụ ya the thing gbara m anya mmiri gọvanọ ya ahụ enweghị any tracking device. Ma oge Willie Obiano nwere ihe a na-etrek ndị a na-aga enwude ha. A whole governor of Professor Soludo enweghị anything I just track these people. Ụmụaka zuo ha eburu la mmụ mmadụ na-anwụ dịka ọkụkọ. Egburu Reverend Fada Reverend Fada na ihe ala na Sunday gara aga. Aga nwere onye lawmaker onye na-eme omeiwu na Anambra onwe rugba ma ebe ọ nọ. Ọtụtụ ndị dị iche iche eji ndị egbu onwe onye na-ajụ nwe ha n'aka. Gọọmenti enwe ike adịghị capacity. Biko gekene ihe Fada Ebube Mmonso kwuru ana abịa. Igbo n'eziokwu. Onye nwanne ndị government direct it to me. I use my own arsenals. You see, all the way from another government. When the situation became horrible, I had to leave outside my state to another state. Can you imagine? Now another governor has to give me his word, expert tracker, and they were tracked. Send them all the information. So forward along there. Say never handle near the situation. Never know so near location never handle. Or sit down. Can you fetch a camera? Say not to be fetch a camera. Let's move in immediately. Or see no na father banofia. And see it's again. And see okay wait. Do I have security? Security adoration. Where's your officer? I will lead this operation. I say what? You say yes. I will open Ojon Atunu. Fada Mmonso will lead the operation. I call that fam because the situation about track here with her. Now go and call the head of the vigilante. Since the police cannot do anything. Since the state security cannot do anything. We are left with no option than to save ourselves. I say hey, Fada okay, near where you saw that I was determined. I've already told you, on money and on one, on Abona, Pakua, or Gogo. Or munition Abona, on young man, when ye more age, I'm a Puni Ryan Taya, you were Bane Bawa. Yes, let me go and rescue my brother priest. Since the government cannot rescue him. Okay, Father, don't worry. If a man, but you know, in a situation
they lack fund. I will move. I will mobilize the people. Let's send the Kwame. I will mobilize the fund. 1 million. Security Anambra. Father, don't worry. You know, we are going to get the associate and constituent. No. Can't get associate and constituent. So the kidnapper then were associate and constituent. If you know where is 1 week here was tough. I'm not going to say to I'm never say so that is the society in which we are. May God protect you, my people. Amen. Father, we know how many days in Imofia. Now, these people, they are not even clever. Because from time to time, phone number Father na they on. From time to time. If I mean open a hamana, no more security open a yabe, no more on the yabe attack. Obalunde they are afraid. They will not call how will you phone now? Making atufu hammer call a change SIM card. Okay, can we know piano? What be tied on? You kidnap on the phone again. Even I also get a bus, so get even Anambra State in Ejeba, outside the state, rescue people. Mandaji na Kogi, Mandaji Enugu. Now can't you really? Can you track each track is in the machine? Each track is in the kidnap post of a baby. Ị ga-achọ ka achọtara gị onye amụma iji wee mara na gọvanọ Soludo ada na aka ya nọ na ndị a na-atọrọ mmadụ ma ọ bụ na ọ na-atụ ụjọ ịkonfront ha. Chetakwa na Abacha nwere ihe o kwuru na ọ bụrụ na enweghị nchekwa karịa 24 hours nkeji awa 24 n'aka ndị gọọmenti nọ ya. Onye kwuru na aka gọọmenti nọ na ihe ugbu a onye ọtọrọ achị na atrak gị ụmụaka lekwa ebe ha nọ ka a ga-gbuo ha. Ndị polisi ekwe aga, ndị amị ekwe aga, ndị vigilante na onwe ha kwa ndị polisi obodo nwe ekwe aga. Asante na aghụghọ ka anyị mee consultation ka eme nke ihe ị na-efolo bureaucracy n'ime na inwetago ndị ji nwoke mmadụ aka ya dị ọcha. Ọhụụ na gọọmenti anyị na-anụ kabụkabụ na aka ya na ọ na-eju ụmụaka ndị a eji ozi, ụfọdụ sọwa asị, ụfọdụ sọwa eziokwu, mana ihe ahụrụ ugbu a na ya adịghị ka ọwa eziokwu. Ịma ụnụ moto unu shaga aga achụ mmadụ ga nwude esi kpọlata ya. Bịa likwenụ m n'obodo a bịa nwụrụ m bịa kpọlata nụ. Bịa nwudenụ m. Mụnụ na ga-enwude ụmụaka na mere ala Igbo ji nọrọ n'ọgba aghara. Ihe ka ụnụ ma otu ishe win second time gị, otu ishe aga achị bag. Nwa okorobịa na-ahụ gbabụ nwa okorobịa igburu na ihe ala. Reverend Father Mata akwafu obere na Sunday gara aga. O soro otu ala onwe onye ga-ekwuru nwe ga-akọ ede. Owotu ka anyị na-eme mgbede ruo n'ogbe ya ga-akwụsị. Ngwa chelee nwu na ikwu abụ Archbishop Ọkpara. Nwoke a ka nọ olege 20 something days na ọ ka n'aka ndị ji ya. Ama ma ọ dị ndụ, ama ma ọ nwụrụ anwụ. Onwe onye na-ajụnụ. Onye kwuo asị ga weta ka egbu waya ojisi gọọmenti aka ya dị ya. Anyị ga-ekwu gọọmenti aka ọnọdụ ya iru na-ememe nụ. Chọrọ na bịa chọta na Amerịka bịa kpọtata m. Nna ikwu aka nọ. Aji m ohere na-akpọ nna ikwu Bishop Ndubuisi. Otu anyị Fada Ebube Mmonso ordinary father gara connect kpọpụta fada ibe ya gụnwa bishop biko gaa kpọkọ onye ahụ Ebube Mmonso kpọkuru ka a ga-achọta ebe nna ikwu anọ nke ihe dị ya. Ma gị ka m na-agwa gị kachikwa agwakwa nna ikwu Ibezim Archbishop Ibezim unu niile chịkọta na aka ọnụ bikonu ka anyị ga-akpọlata nna ikwu bụ nna ikwu Ọkpara former Archbishop na Bishop Nnewi ka anyị maanụ lekwenụ unu gba nkịtị. Otu fada mere ihe ugbu a o dogo ndị a na-akidnap anya sị na ikidnap ndị fada wụzi a danger zone. Ma unu mechie anya egide nke ndị Anglican na onwe onye kwuru okwu ha ma na ebe ahụ anụ oriri nọ ya aga na-abịa anwụrụ mgbe niile. Onye na-abịa anwụrụ Archbishop Ọkpara ọsọ o mere ya gịnị? O mere eji ka o wee dee. Gịnị na-eme n'ihe a? Government cannot do anything. Onwe gọọmenti pụrụ ime ọwụ nọ na-ekwu okwu olugba na ya ga-etinye outfit na by New Year a ga-fight them. Do you need to announce ihe ị chọrọ ime? A barking dog does not bite. Tell us your strategy. Get these people out of the way. Fish them out. Onye nke Imo State unu nụrụ vidio Asarado Okobo mere gwa na ya nọ n'ide atọ na ya nọ n'oke igwe na-alụ ọgụ. Ele onye Asarado Okobo onye ga-abịa ịlụ ọgụ. Na biko aka m ekwu otu ji na ọnụ nụgere ihe Asarado Okobo kwuru. Now, how was your face-off with the military?
eventually resolved? I didn't have any face-up with the military. They are the people who are looking for face-up. Didn't have any face-up with the military. I said what I said. Helicopters were flying over my house. And even today, as we are talking now, in Imo, the military people, the army, the navy are standing side by side with my men, fighting at Okigwe and Idiato, now in Imo. So some of them coming to make these things. I laugh. You know, why they do this is working for the federal government, so there are certain things they cannot say. What they cannot say to other people. They are saying that insurgency will not end. Simeon Ekpa. Who is Simeon Ekpa? We have destroyed virtually all ESN IPOB camps. As I'm talking to them now, as we are talking, we are standing side by side with them at Idiato and Okigwe today as an operation. Hey! Asara dokoba were egbe AK-47 na-eyi na social media na ya ga-akpụchapụ ndị Igbo. Asara dogos no ya gara Okigwe ga-akpụchapụ ndị Okigwe niile bụ ụmụ Igbo nọdụ ya na ndị amị. Sizi ya na ndị amị na-arụ ọrụ na Okigwe na Idiato. Ka onye kpọbatara ha gọvanọ. So onye kwuo na gọvanọ aka ya nọ na ndị a na-abara na kwafu n'ụsọ onye ahụ weta ka egbuo. Ọhịa mere eji wee mee arrest na nso nkwa afọ gara aga. Na nso nkwa ekwuo na anyị nọ na a na-akpọbata Asara Dogbo ka a na-egbuchichi ụmụ Imo ha tụrụ ya tụkpuo. Kedu ụdị ihe dị ihe a? Gọvanọ Imo, gọvanọ Anambra, unu awụgo anyị n'ala. Mewe na ihe unu na-eme obi ụtọ nwere ihe ọbụla mmadụ kụrụ n'ụwa ga-aghọrọ ya. Leenu mmadụ ịnọkọtakwa agụ si ya ga-achekwa ụmụ atụrụ. Ọ dị ụtọ ka ọ dị si Asara Dogbo ga-achekwa ndị Igbo. Mmadụ akpọrọ agụ si ya ga-echekwara gị atụrụ gị, a na-eme ya eme. Asara Dogbo onye na-abịa ịlọrọ ndị Igbo ọgụ ịchịkwa ndị Igbo, onye iro ndị Igbo si na ya ga-akwafu ọbara ndị Igbo. O kwuru ya ụzọ ha ọnụ, onwe ihe mere ya. Onye ka a kpọbatara si ya bịa gbuwe. Onye kwuo asị mee ya n'ọsọ nkwa Chineke agbarala gị osi arụ. Chineke ga-agwaga gị na ị na-ekwu eziokwu. Ma merenụ gawa ndị gọvanọ merenụ gawa otu ụbọchị Monkey ga-agakwa n'ahịa, ọ gaghị alọta. Amaara m ihe ọmụ akwasa ahụ ya mara onwe ya. Werenụ ihe gbasara nchekwa na-emeji eme ihe ndọrọ ndọrọ ọchịchị. Chineke ụmụ Igbo ga-echekwa ndị Igbo otu ụbọchị aka nsị mmadụ ga-aba ya n'ọnụ ka emesịa na aka m bụkwa Jovika. Soro na anyị na this ihe mmemme na this platform, share m this video ka ọ ga viral. Ya ruo ndị gọọmenti a ntị ha bịa nwudo anyị. Udo dịrịnụ ka emesịa ka ọ dịwa. Jovika ndị Igbo niile akwa gị wụrụ ọnwụ Igbo ụlọ. Ihe Chukwu kwuru ga-eme, Igbo niile ga-aga n'iru. Jovika jisi ike ka ekpere gị rire n'ala Igbo. Ụmụ Igbo rute ụlọ, ala Igbo ama mma.